Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi taata bụ eke ketara anyị ihe ọma, ka mmụọ niile na-anara àjà na-anara oke na eke bịa nara àjà niile na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. Asị nke ọma ka meere anyị. Asị m na aka ọnwụna na-ama nzu ama amanata unyi. Anyị ga-ejere obodo nara obodo kakaka ya ma ejiji ya ma anyị onye chụba anyị ya daa. Asị m na onye chi na-akwa ya ma acha mpama ya aba na nke ya. Anyị ga-azụ ka afịa, anyị ama na ka afịa. Asị m ihe anyị ga-eri bịa, ihe eri ya ebekwa na. Asị m egbebelu ugobelu nke si bịa egbe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ọhịa m kwuru. Udo dịrị ụnụ ụmụ Igbo. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye anwa tinye ka o nwee isi ise. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu Odinana temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, maka na ana m ekwu na-ekwusi ike na afa bụ spiritual lab. Onye nwa ihe mbụ na mbụ, maka na mmadụ ama hapụcha isi na agwọrọ ike ajụ. Ọ dị abụ onye amaghị ebe ọ na-eje ọmọjebe, onye amara ebe mmiri nọ bido mabụ ya, anyị ama ebe ọ nọ wee kwụsị. Inu ugwu okwu ndị Igbo ji eri okwu. Okwu nnu inu bụ nnu Igbo ji eri okwu. Abịakwa n'ụbọchị taa, my mission is to help people live better life. Ebezi na akwa, atụzi na arịrị, akụzi na ọta. What you don't know is only a mystery to you and not to all. Condition you are here now, condition you are in now, is because of decision you took 5, 10, 15 years ago, or because what you refused to do what you're supposed to have done. You get, and nobody will clean the mess except you clean it yourself. I normally ask people to be wise enough and clean up their mess on time and very fast, because if you allow nature to clean up your mess, you will undergo serious pain. Now, ọ bụrụ na ịbụ onye ihe na-agara nke ọma now, esi na n'idiri afa ma ọ bụ n'idiri ịchụkwa entities of powers dị n'ụzọ gị, because I can tell you now, whatever you are enjoying now was as a result of previous seed you have sowed, or maybe previous seed you have sowed in your previous earth life. Now in your this present earth life, you have abundant goodies that you already fast exhausted. Once you exhaust them, you will start reaping what you have sowed in the negative aspect. But if you keep on doing good now, doing what you're supposed to do, you will keep on eliminating negative side of your debt, then your goodies will continue. Now, nkuzi nchọrọ ikuzi tata bụ why mmadụ ga-eji ihe kpatara eji achụ aja n'ọdịnala Igbo. Kedu ihe kpatara anyị bụ ndị Igbo ji achụ ọdịnala? Mgbe ụfọdụ enwere ike chụpụ aja ogologo ụzọ, aja ndị ọgbanje. Enwere ike biskit adị ya, ego adị ya, fanta adị ya, ihe ụtọ adị ya. Nke ọzọ, enwekwara ụdị aja a na-achụpụ. Enwere ike ọ bụrụ aja ebe e gburu anụ, nri oriri, chụpụcha ụmụ aja niile.
anyị nwere ụdị aja dị iche iche anyị na-achụ. Ụfọdụ aja achụrụ, example, aja ndị ọgbanje bụ maka ndị ọgbanje Enuana. Those aja ahụ maka ndị ọgbanje, and whenever ndị ọgbanje fụrụ ya, they smile and they will be feel happy and give good gratitude to the Most High. Chukwu okike abịama. Now, o nkwara aja nke ọzọ anyị na-achụ ihe ọnụ na-eri. Achụkwa anya bụ aja. Ya bụ aja akwụkwọ maka ndị ụmụ animals. Call them ants, call them lizard, call them whatever. They are all in from animistic. Ma isiokwu taa bụ topic today bụ kedu ihe kpatara iji achụ aja ụdị abụ na aja. Nwanne aṅụ na ngwara nkwụ na-abịa mma akọwa ya ka o doo anya. Mana mbụ, let me start preamble. Let me introduce you to etu ị ga-esi ghọta ya. Maka ndị na-efolo lecture m, ana m eji n'ihe mmadụ ma wee marị atụ ihe ọ na-amaghị. In this world, from gross material, that is earth, up, and we have 4 division, major division of powers. Let me start from this gross material, earth, we are in. After this gross material, we are going up. Whatever about the ethereal world. Now, ethereal world is the world of the higher beings. I don't can break it to layman understand the key we got. After the ethereal world, the next world is called the spirituality. Ebanwa, carry other higher beings, you know. Call them primordials. Call them the Ihanodendo. Call them the 24 elders. They are all there. Call them the chair, the elders. That is in the spirituality. Then after there, you move to the upper one, the most, is called divinity. That is the throne of the unmovable mover, the Chukwu okike, the creator of the whole universe, the Almighty Father, Chukwu okike, pụrụ ime ihe niile. You got it? If we mention coming from up the divinity, Chukwu okike na mmadụ anara ama aka. Coming down a little, jam the spirituality, the home of the primordials, the elders. Ihe anọ dị ndụ. Ihe the elders and ihe anọ dị ndụ bụ ịlụta ihe ịgụta n'akwụkwọ ndị ụka ọbịa maka 24 elders na ihe anọ dị ndụ. Ịghọtara ya? To show you even in the higher being, na-enwekwara animals. Ịghọtago? So ka gị nwa na onwe gị bụ mma nke ndụ mmadụ gara isi n'ọsọ gị bụ ihe okike Chukwu kel. Therefore, hang your shoulder. Come the nwụọ. The Almighty Father created all things for His glory. Now, among the ethereal, Baratana, the gross material. Now, gross material, we are all animals. Yes, we are all animals. The thing is that human being is higher animals. Remember what we are taught during the biology time, during your secondary school. Remember, we are all animals. Only that human being is higher animals, while the other ones are lesser animals. We are superior because we have spirit and soul at the same time. Therefore, we are supposed to take that is responsibility of any
bad decision we took here on earth. Because every human being we have freedom, free will. But to the world of lesser animals have soul and instinct. That instinct we hear that lead them, normally tell them, guiding them. But they don't have conscience in the way human beings have their own spirits. And because what we have, that's why we are higher animals. But whether we are all animals, yes. In animal anatomy, you will find out that whatever that is inside cow require the same this thing in our human body. But what I want to say today is that don't over proud yourself as human. Now you are looking down on other lesser animals. Every creature return glories to the Almighty Father, including trees, birds of the air. Yes, sometimes we see birds of the air start singing, joyful song and melodies. Yes, they are returning glory to the Creator, the unmovable mover. So as human, don't think that candy one. No, so to Chineke. Na Chineke we are sole property. Then other animals na other to Chineke. Those animals give glory to Almighty Father as well. Now, on one story we are told, remember there is a lot of lost book in the Bible. And when I was in the church, I want to that emanate from Old Testament. The story goes this way. No one nwoke na-azụ ehi. Ihe nwoke a na-eme ọsị na ya ga-esi n'ihe akọrọ ya wee na-eto osebụla ụwa Chukwu okike. Ụtụtụ ọbụla o jee pịta mmiri ara ehi ya. O jebe n'elu ugwu na mountain maka na mgbe gboo ndị mmadụ na-ebelieve na ọ ga-agbago n'ugwu ga-enwe nọrọ Chukwu nso. O wee jebe n'ugwu ije chụrụ Chukwu aja. Ihe ọ na-eme o tinye ya omeko na bo. Ọ gbago n'elu ugwu ọ dọbara ya n'elu okwute. Si Chukwu okike na-ebotakwara gị ihe oriri site n'ihe aka ọrụ ya. Ọ naba. O rukwa echi n'ụtụtụ o burukwa anọda bo ọ bịazie ọdọba nke ọfụ o burukwa bo nke ochie na. Mana ihe na-emeziri onwe ọ na-awa ọdọbịa ọ bịazie n'ụtụtụ ọfụ na that bo adịgo empty. The man will feel joy, overjoy, gratitude na Chukwu okike pụrụ ime ihe niile na-ara aja ọ chụrụ. Ihe ka nwoke na-eme every day. Without knowing none about ihe, animals, call them birds, ants, will come and feast on those milk. And whenever they are okay, they will be singing, thanking the Almighty for feeding them. And don't forget, those animals, whenever they see abundant large of food, they know it's sacrifice. It's not as particles that fell down. You get? Remember, ụmụ nnụnụ nke nọ n'igwe enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu na-azụ ha. So they returned glory to him. Now ụmụ anụmanụ na-enwe aṅụrị. Only one day Moses was coming down from the mountain and saw this man climbing up. Say, young man, what do you want to say? Na ya na-ewegara Chineke mee kwa asị ihe aja. Moses wee mụwa ya mụcha ya wee sị ya na ọbọgọ Chineke na aṅụ ya milk na Chukwu enwere ọrụ eji aṅụ milk. N'ọkụ ụmụ anụmanụ na-efeast on ya milk. This man felt so sad. It was like, oh, ụmụ anụmanụ ka ọ na-atara afọ agbagoro n'ugwu eje achụrụ aja. Nwoke a wee kpebie na onwe ya na ya ma ebutezi ya milk. That story told us that the man kwụsị ibute ya milk. Mgbe ụmụ anụmanụ abịakwado etu ha si abịakwa abịa feast, they are no longer seeing milk. Ha complain to Almighty that Chukwu okike, we are no longer seeing the milk or the way isi agbaburu anyị abọtara anyị bread agbara anyị Christmas. Wee gwa anyị na according to that story na Chukwu okike gwakwara Moses ịmara etu ahụ isi gwa that man ya kwụsị ibute that milk na ọ bụrụ mụ na aṅụ jekwa gwa ya butewe milk na ọmụ na anara dị aja. Moses wee gwakwa nwoke a wee bujewekwa milk anwa. This ihe chọrọ iweta ebe ahụ, that joy the man na-enweta na offering ya na-anabatara ya, that is what is important. Aja ọmụ na ihe na-eme ka aja lụọ ọrụ bụ aja ahụ echụpụrụ. You felt that lightness within you.
you felt that na aja ịchụrụ na narịa na ịchụrụ aja isi n'obi ọcha gị wee pụta. That joy that emanates from your heart that time, that is more important. Ọ ihe na-eme data aja nwa ji alụ ọlụ ka mmakara ga-atụ ihe ị ga-eji mata ndị ụka ọbịa ha ekwegoro n'ihe niile ha kwenyere n'ime saraka. That joy ahụ igota biskit, gota fanta, gota ụmụ ihe niile nye ụmụazị ha na-eri na-enwe aṅụrị. That joy we ha chọrọ. Maka aja anyị na-achụpụ, anyị nwe ndị ọdịnala na-achụpụ na main road, fanta, biskit, ego. Onye ọgbanje aja nwa nwere ndị achụrụ aja nwa bụrụ maka gị. Onye ọgbanje fụ ha na that fanta from afar ọmụrịa obi aṅụrị, that is joy. Ị ga-ajụkwa onwe gị kere ihe kpatara ndị ọgbanje na-afụ ọsọ kpọọ ha ndị ala, ọsọ kpọọ ihe ọbụla ma ọ bụ ndị isi ezuchara oke. Ijukwara onwe gị nwaanyị o ji abụ ha ṅụọ mmiri gota, rie ihe gbara ọtị, rie ihe foruchi, nọrụ n'oyi, ha dị eju n'ọgwụ. Ijukwara onwe gị ọ gị na-echekwaba ha, ma gị nwa na onwe gị onye isi zuru oke jee lahụ n'ilo ka ị nweta onwe gị n'ọgwụ. Ọ bụrụ ihe omimi ka ọ wee nye gị. Chukwu karịrị mmadụ. Mgbe ọ fụrụ fanta onwe aṅụrị, chi ya agbatagoro bred, ọgbọ fanta ife ụdị aṅụrị na-abịa n'obi ya mgbe ahụ, ọgbọ fanta wee biskit dị ata, onwe nwa 100 naira dị n'ime, emecha owere eche ebe a na-ele si lesia ihe. That joy ha chọrọ. Don't forget na ekpere ọbụla ikpere mgbe ị nwere cause of joy in you, ọ na-epenetrate, ọ na-aga straight forward to ebe a ga-aza ekpere, spiritual correction center. Ọ dịkwazị ka ekpere ọbụla ikpere oge nọ n'ihe mgbu, ọ na-agbawakwa igwe. Ịghọtara ya? Maka na enwere mmụọ Chukwu, mmụọ dị n'ime gị na-asụ ude. Forget about names ị na-agbọ, ọ bụrụ ihe ị na-agbọ ka ndị India na-agbọ. Gị nwe onye na-eje ụka na-efe iro na chi gị nke ụkacha aza ekpere. Lota ihe ekwu na Bible, righteousness exalts a nation and sin is a reproach. Yes, iwe Nigeria ị na-eklem na ị na-eje ụka, na ndị Nigeria na-eje ụka, n'anya nke gị ndị India ga-eje ọkụ mmụọ, ndị China ga-eje ọkụ mmụọ. Kedu ihe kpataziri na righteous if na ha adụrụ righteous ọkwọ gị n'anya nke gị onye ikpe? N'ofu onye ekwu Matthew 7:7, don't judge so that you will not be judged. Those countries ahụ ị na-ewe na ha amaghị chi nke gị, they are the fastest growing economy as of the world today. China and India fastest growing economy. Ha na-efe Chineke ma Chineke na-agọzi ha. Gị nwa na onwe gị ndị Nigeria na-eme niile efe Chineke, kedu ihe kpatara Nigeria ji anachighị azụ? Sin is a reproach. N'anya nke gị na-ekpere Chukwu ọkụ ya, ị na-akọ ndị emụdị ndị ọzọ, ma Chukwu ewere akụ na ụba na-agọzi mba ha. Dotakwa ihe akwụkwọ nsọ gị kwuru na righteousness exalts a nation. If they are not living righteous life, their nation will not be growing. You can argue with your Bible, but I have said the fact. So ihe eji achụpụ aja bụ mgbe anwa anyị were aja ihe oriri ọnụ na-eri, call it rice, call it ọkụkọ, call it ihe ọbụla esiri esi, chụpụ aja lizard, ant, ihe niile abịa rie ya. Mgbe ha ririe, ha nwa na onwe ha ma na ọ bụrụ ihe dara ada, ọ bụrụ particle, na ihe ala nọ in large quantity, nọ aja achụrụ achụ. Mgbe ha na-erie, ha na-ekene Chukwu okike abịa maka ịgba ha ụdị Christmas ya. Ịghọtara ya? They return glory back to the Almighty Father for making this possible. Remember, ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu ejigo n'aka aja anyị chọrọ wee bọtara ha bread nke kọsụrụ joy. Ichere ọsọ fụwa mmadụ na-enwe aṅụrị, ma ọ na animal na-enwe aṅụrị. Mgbe ha na-enwekwa aṅụrị, they return glory to the Almighty. Ihe ọ pụtara bụ na anyị na-eme ka other animistic, those human animals, because we human beings, we are all in animistic realm. We originated from animistic. When animals are praising God in your name, say God, Chukwu gozie onye provide ihe a, ha na-ekpere gị ekpere, they are interceding for you. That's why o ji abụọ achụ aja ihe ọma na-eme. Okay, gị onye na-ebelieve na ya Christianity with the strongest according to your own pride. Ịmụrụ na okpukpere niile nwere ndị na-enye testimony. Ije na ndị na-eti isi ana, ha na-enye testimony. Ka ọ gị na-emere gị ihe ọma niile na-eme na be ha. Ụmụ nwaanyị n'ime ha na-ebe nye mụọ nwa ka ụmụ nwaanyị Hibru, nyụpụ nwa ka anyụpụ na mmamịrị, ọ gị nyere testimony. Ọchịghị merie. Ndị Muslim, ndị India, ndị niile na-akọndem na ha adịghị ebere Chukwu n'ọzọ Chukwu na-afụ ụzọ. Kedu ihe kpatara ha ji nwecha testimony? Ihe na-achịkọwara ụlọ Chineke na-anara aja niile. Mgbe anwa other animistic
call them animal, call them names, but they are all creatures of the Almighty, are returning glory to Almighty, asking Chukwu Okike to bless onye chụrụ aja that interceding for you. Therefore, you are having multiple people interceding for you. Let me cite one other Bible quote. There is a woman called Dorcas in the Bible. I know Peter. E wee sị na mgbe Peter bịara ọnwụ na nwaanyị a ngwo, ndị mmadụ na-ebe akwa na-egosi Peter ma akwa ma ihe dị iche iche ọgọ na-akụwacha ọgọ dị iche iche nwaanyị a mere. E wee sị maka iyi ọgọ niile a nwaanyị a mere na-agbotekwa nwaanyị a n'ọnwụ, aha ya bụ Dorcas. Ị na-agụ Baịbụl ị ga-agụta gị ọkwa eziokwu. Ịfụna na ọgọ o melụ na ndị niile na-eme intercede on her behalf because of whatever they have benefited from her, interceded for her, and she was given another permit to still live here on earth. Do you get? Etu anwa ka other animals aja anyị na-achụ ka other animals so were partake on it, and therefore ha nwa ga na-return kwa glory to the onye okike. Na-agwakwu ya biko goziwekwa ndị na-achụ aja, goziwekwa Ugochi tubere na ọ na-achụrụ anyị aja. Nwanne na-achụ aja. There is laws of nature. Givers never lack. It's universal law. Whether you like it, whether you were a Christian or is universal law. In what they do, but young Mabo Hamada or for rich man in Nigeria, it's not a joke. Manon never an artwaja name me home di chiche. Chinku Kwana goes here. Universal law, whatever you give back to nature, whatever Moroka Kwanana is you have given to nature, nature will multiply it. So in our one na-achụ aja no the nature aja. Aja omo na-echoro, the nature will multiply it back multiple fold to you. Because even if you finish your earthly life, nature will not condemn you because you still have abundant blessings and what you have done. Whatever you give back to nature, you must receive it in multiple fold. Aka mbụgo onye nke gị Ugochi tubelu Oraifite. Inwe ajụjụ n'ihe a nkụzi taa, send a message na WhatsApp phone number. Ma ọ bụ ihe nkụziri ugbo, ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Send a message 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Udo dịrị unu.